ụmụnne m ekene m unu n'ịgwa gị eziokwu. Ọ bụ na anyị were otu anyị si aga na-aga, o nwere ife anyị ga-eme achieve. Ịbata n'ilu akwụkwọ ị ga-achọpụta na ọgụ a na-anụzi bụ ma sị nọ ndị ọdịnala na ndị ụka. Adọghịzị m sure ọgụ a na-anụzi na-adịka ndị Igbo na ndị Igbo bụ ife na-anụ ọgụ a na-ebozi nọ ndị ụka na ndị ọdịnala. Maka na hospital a psychiatric hospital a Ebuka Obi lụrụ na Anambra steeti, n'ime ụfọdụ n'ime unu ọ bụrụ ezigbote ife na ọ kwesịrị ịgwọfa. N'ịgwa gị eziokwu, Jizọs n'onwe ya gwọrọ mmadụ ncha. Amụrụ m anya unu ji afụ ụfọdụ ndị pastọ na ụfọdụ ndị reverend fada na ụfọdụ ndị si na fa na-agwọ ya. Jizọs agwọrọ mmadụ ncha, mana amụrụ m anya unu ji afụ ụfọdụ ndị mmadụ. Mana ofu ife m na-agwadebe gị bụ kaba alụ ụdị ihe ọ lụrụ. Inwe ego lụọ ya na ọ dị mkpa, ma ọ bụ na inwe ego chi ịlụ ihe karịa ya ọ dị nnukwute mkpa. Ọ bụrụzi ịpụta mmadụ lụọ ofe ife bịa n'ilu akwụkwọ amamụdị wọbifafụ unu na-agba unu atọ n'ịkọndem ihe mmadụ lụrụ mana enwere ofe ịlụrụ. Tupu ị bịa ikwutọ mmadụ n'ilu akwụkwọ, tupu ị bịa ịkọtọ mmadụ, kaba alụ nya nwee nke ịlụrụ, kaba alụ nya nwekwa ụdị nke a ya bapụta ị na-ekwu ekwu sị na ịlụrụ ife dị otu a, igosipụta ya afọ anya. Anyị ncha niile bụ ndị Igbo, wepụ ụka wepụ ọdịnala, anyị bụ ndị Igbo. Ka anyị na-emekere n'ihe ka ndị Igbo, ka anyị na-akpakarị na agwa ka ndị Igbo. Ịgbagodu mmadụ asị onye a mee ihe dị mma, too ihe a o mere dị mma, itosisi ya nwezi ọzọ isi nna m biko na ọ bụ na ị nwekwara ikike imekwa ihe dị otu a ime. Mana nke ịpụtazi ihe ọbụla mmadụ mere na be anyị akọtọ ya. Ife onye ụka ọ sị na ọ na-akọtọ nke ndị ọdịnala na-eme, ife ọdịnala ọ sị na ọ na-akọtọ nke ndị ụka na-eme. Kedu mgbe unu ga-akwụsị ihe a? Welu this power and strength baa n'ihe gbasara kedu ka anyị ga-esi beta ndị Igbo, ka ndị Igbo ga-esi dị mma, ka Igbo in general ga-esi nata dị mma, ka ịhụnanya ga-esi bata n'ala Igbo. Other countries unu na-akpa afa, unu na-ekwu maka afa na social media. O ji bụrụ if you look at US, if you look at nke nwa Canada, if you look at China, ndị a niile na-akpa afa enwere ndị ọdịnala ebe a nwee ndị ụka. Mana ọ bụrụ ya bụ ihe na-awafe isi. Ihe na-awafe isi bụ kedu ka anyị ga-esi create more employment, kedu ka anyị ga-esi dị more creative. At least ya bụrụ ife kwesịrị na-awa anyị isi. Ya bụrụ onye nwe ihe o merụ unu akpụrụ onye afọ n'ọnụ. Kedu mgbe ọ ga-ebi, kedu mgbe anyị ga-akwụsị ya? Onye nwee ntị ọ nụrụ. Ihe a bụ ugbo ibido kwube maka investment. Kedu ka anyị ga-esi dozie ala Igbo nwanne mara nwanne, ọ bụrụ ụka ọ bụrụ ọdịnala akụkọ a ya bekene ka kwube maka ịfụnanya. Ekenekwa m Igbo bụ ndị m ọzọ, Igbo ndị mụrụ m na ndị nwe m na ndị nwa, ekenekwa m ọnụ. I'm on for video Uncle IB, yes, for that video. Now, him tell you, no matter how level of wickedness and evil that have eaten deep in our society today shows that now people no longer appreciate something good. The mother has appreciating them in as much as that thing is not coming from the way has it joy. Imana Uncle IB is what on your menana. According to him, also that he once served na adoration ministry. So even if he wants to believe na most of the things church name, he has the opportunity to work. He had the opportunity that he worked in adoration ministry in Enugu State, and by the time we appear in a podcast few months ago, he did something nice about adoration ministry, which means now he worked the day before. And some of the adoration bloggers, they shared that video during that time. Mana, could you believe him, man? Uncle IB when this video, the kind of heavy attack on with it, especially from Christians, Senahabu Christians, and they especially the Senahabu Christians, but that Homa Batananambra State did not come from their favorite man of God. This guy, for this video in Chakita, he was brutally attacked online. Obulon Abu Mother post him commenting with a dokaya. That is the way they would have used him to dokaya. Then comment to Ndomen and classify this video as now he has been paid. Hasian Ibigo eye service can design no go na hamakisi akwụkwọ nko IB ku
na-ekwili ndị omenala that have never come out for one day condemn ihe Mathias na-ekwu ka unu si na-akwụrụ ụgwọ. Kedu ka esi kwụzie ya ụgwọ nwanne overnight ka esi akwụrụ ụgwọ nwanne ka mma kenen? One of the biggest betrayal ndị be anyị na-enwe with this word sabo. That is one of the biggest betrayal ndị be anyị nwe. Once after hana, they cannot control you and they are not happy over what you are doing, in as much as you not on the same lane with them, they will tag you sabo. That is what they have done to Uncle IB because of this video kitome. Because of this video kamadiji kubi na se na akwo na gwogwo na ndị zanyo na ego bigoge na na-azi ekwu eziokwu that na building eji we London ego under Anambra state government ewelezi hasi no churchilo ku na amanileno. But he stated categorically that he no longer sees this issue of omenana and Christianity, that it has become Ndigbo na Ndigbo. Will be tied to any Igbo man that will raise mma or Egbe against his brother because na hana bụ megin agree on one thing. In a joke onye na omenana and onye ụka no instead of onye ụka you be support gị because na ị na-eme ihe ị na-ekwu ihe ọzọ and onye ụka the person rather team with your enemy ka afọ na-akwatụrụ gị. That is why we repeat it again. Will be tied to anyone because he said it in this video that he no longer sees this disagreement of a thing, which is normal in every society, in every sense society, and agree and disagree. So, but it has gotten to this extreme end, to this extremist, to the level that people feel home that comes from somebody hating, they will like to condemn that in a home, still let it look bad. When I was speaking about this propaganda push, I said they started pushing narrative, pushing the narrative. For now, they are breathing way. They started going through street after when they preach, and now I'm walking again, and I'm not microphone name again, knowing fully well that na freedom of worship there. Obro nunu na-eme nkuru na afunu go onye omenala na-eme na afọ ihe ọ na-afụ na na-eme ihe ọ na-eme a Christian pata dị ogbochi no kpuchiche ihe ọ na-eme say shebe apụ no ma ihe ọ na-eme. Mana most of these people have done that severally to so many preachers, which they cannot do it to a Muslim person na ekpele. Aya no na this country ndị Muslim emechi street na ha na ekpele, nobody will say anything. How many churches have blocked street na ka ha na-eme na ha na-akụ ụka ọ na ha na-eme program? They don't care about that one. Okay, for this if we did not remove it, if we did not, what did I say, repeat again? If we did not remove this Jaga, we will never enter anywhere and we will never reach anywhere. Sometimes I begin to ask myself, how did we get to this level? Or because the one man's message, one man message, that message of Matthias many years ago that Christian maka no pastor bishop that he gave the order. That was the message we ignored. That was the message we ignored. And that speech of hatred entered deep into the hearts of people. And behind anonymity, we are sitting on a time bomb, but that any little thing can trigger internal religious war within Ndigbo. Except we need the intervention of God now. As it stands now, as I'm seeing this thing, as I'm still saying it, any little thing can trigger it. Any little thing, it trigger. Code one.